after from you. I'm sorry. Branga Bia Takoshimez, good evening, sir. In Camille, what don't yet to me. Ebela here before. I'm sorry. Ebelanka before, guess him, I'm sorry, or we Igbo call English. Branga Bia Takoshimez. Why will you laugh with me? Why you get judge out with me before? Ebela before get them some Yawana cape, I'm walking with Yangroto. Branga Bia Takoshimez. Can you get the Ananaga Eki indoors? In all of Taki, there are some Jangara. It would Anna Titana Ganga Biata Koshibete for what? Aya, the way for Nana, I kept you to get last. Okay, man, how will I back up and you have also shabby Dianine? Key, you working on Automalagan Abalia. Eh? With Wakaga, with the Wakaga straight. The Wakaga straight. On Automalagan Abalia. Eh? A lap member. They guys surround to me. Eh? Tornazo. Look at. Ganine yicha pan, trepane de buaria ha plantain. Ganine yicha ha trepane de buaria ha plantain. Branga bena no la branga beta. Come on, first front. Wa bingo. Look at. Ani when branga beta ko shiremeze. Nte say when I hear no na ho. Nothing. I will call in a bakery and make a bread. Of modula like this. Of mana they got flour bread. Or the little card. Bring that your hand down. Bring that your hand down. That would have fun, okay? Bishop, you can book a Damn you, Chileka Bagoko, which he kebribo, nyeri, take parishi beans, Ibranga Begum see kebribo. Yes, Potebanga who of ma, Potebanga who of ma. Ma bingo, which he kebribo, I will couldn't get up a pity pull about you, wiki or can't leave. Branga Begum see kebribo. KJ Moro, when you jidre. And when Gaga hide Anna, go on and any place when I hide that thing, the one I got Hoganya, which he kept free for. Branga Begum see kept free. We're talking unto a hot popular, Bianga Biagum see. Mark Mota, do like this. Mota. Asking Lewanya like this, Lewanyo Tamshi Leganya. Look at it, but it will let away where I on get on with an ante. It can live free. But outside that, have I no come down off ma. Yeah, remove that your head from wall or dear. Prostrate. Look at Bafulente 5. Guy, you necklace in Mary Moronya nobe. Onya be Baprunte 8. Ma bingo. Brother and the catechism Bianga Diagam Sika. It can breba. The age, no more DK. But it has a 40 or 45 our women's wing go to like again. Ma bingo around. Huh? Chino Gonya. Wapaka no proof for nga kusho kwike ka na no ge na. E da for le. Adding 26.
Ijo mole. Amụbe m nwa. Akwe mani ha wole emere ba ga na social media ni ne nga n'iru. Gaa n'ihu. Kebishna watch anyị. Imo State. Gịnị ka ị na-arụ? Anọ m into event planning. Iwu onye ebe? I'm on Imo State. Ebe n'Imo. Ọhaji. Ebe na Ọhaji. Ụmụagwọ. Ebe na Ụmụagwọ. Ha? Ụmụturu. Ewepụla nwa mbụ. Mba. Ị ṅụọla shisha mbụ. Mba. Atala ahụ gị na moto mbụ. Mba. Izuola oshi mbụ. Mba. Ndị nwụrụ anwụ jee ma apịa gị na ahụ ha one on one. Mba, mana ọ na-arụ. Ị mụọla nwa na-arọ mbụ. Ee. Ụmụ ole ka ị mụrụ? Ha buru ibu. Oke ịmụ ha nwa na-arọ ha buru ibu. Enwe onye taga gị na nrọ? Enwe onye na-ata gị na nrọ? Ee. Ị na-akọta onye ọwụ ma ihe ya? Kọwa onye na-ama. Oke ọ tacha gị afta gị mụọ nwa. Na nrọ. Ama m nọ na nrọ na afta atacha gị mụọ nwa tutu. Nwa agbọghọbịa ataga na nrọ. Yala mụ akwa nwa ekige ha. Ụmụ ole ka ị mụrụla? Ọ dị 5. Onye taga gị ọbịa bụ ite gị na nrọ. Ọbịa bụ ite gị na nrọ eji agwa ya. Ọgụma na-eyipụrụ ya pant ka ọ ya na-eyipụ. Ọ ya na-eji aka ya. Ya eyipụ. Ịpụta gị na nwoke mecha ihe na fisikal iji alaiki onye ahụ ka ọwụ gị na nwoke mecha ihe gị iwe so onye ahụ gama. Ana m anụ ihe ị na-ekwu siokwu ike jide fon ahụ makwuru ị ga-eche na m na chọọchị ya m not playing here. Wepụ aka n'okpuru fon. Ewe ndeke m na-alaiki wee ndeke m na-eme emecha m si ha pụwa. Ana ndị ka ị na-alaiki ndị na-abara gị mba ndị ka na-akụ gị ihe akwụ ya ndị ahụ ka ị na-alaiki. Nwaanyị na-alaiki ndị ka na-aka ya ihe na-abara ya mba. Nne, ị meela ihe ọgbanje mbụ? Ee. Ọ nwaanyị mere gị aka nwoke? Ọ hapụ m ji aka m mee ya. Na gị ji aka gị mee ya? Ihe na-arụ? Anọ m into event. Ana m eme ụmụ keeki. Ihe ọbụla gbasara. Nne gị na nna gị ọ dị ndụ? Ee. Ha dị awe na ịmụchiala ụmụ na nrọ? Mọmị m dị awe. Ọnọdụ a? Mba. Mpagọnị ya? Anọ m naanị m bi. Naanị gị bi? Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ee. Gịnị ka ị gụrụ? Bọba admin. Ị gụchala? Ee. Ụmụ nwoke ole tarala gị n'ụwa ụwọ na nrọ? Ụmụ nwoke ole tarala gị n'ụwa anyị nọ na? Ha dị 5. Ị gbala akwụla mbụ? Mba. Ị meela nwaanyị na nwaanyị mbụ? Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-awụ n'otele? Mba. Mmadụ 5 atara gị
Ijanyo mata mage. Again, you load him queen 80. Genotype, okay? Blog group, okay? I have one number. 081 650 58717. Boy, or so. 081 650 58717. Akwe mani he ni na mere back abani hu social media ni ne. Nga niru.